otu na-akwụ maka ọgbakọ uto akụnụba n'okpuru ọchịchị obodo Ọgbaru site na nyabụ otu na-akwụ maka ịchụta ego ndị nke a ga-eji wee na-akwalite akọmọlụ ugbo na ndị ka na-ajikọtara aka ọnụ na atụmatụ ịkwalite ọrụ ugbo na mpaghara ahụ bụ ndị gara n'ihu wee meghepụ amụma ịkọ ọrụ ugbo n'oge ọkọchị na mpaghara ahụ site na ọzụzụ nke ha nyere ndị na-akọ ọrụ ugbo karịrị ọnụọgụ mmadụ 1,000. ya bụ ndị nke nyere ọzụzụ bụ ndị nke nyekwaziri mkpụrụ akwụkwọ nri bụ nke ha ga-akụnyekwazi naanị. onye nta aka anyị bụ Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Ọzụzụ ahụ bụ nke achịkọbara n'ebe ugbo ngosi dị na Atani okpuru ọchịchị Ọgbaru bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ bụkwa ndị si n'obodo dị iche iche n'okpuru ọchịchị ahụ. Ọzụzụ a bụkwa nke bụ ihe mpụtara nyegara ọgbakọ nkụzi emere n'ọnwa Ọktoba gara aga iji wee fụ na a kụziri ndị mmadụ uru ọ bara ịdị na-akọpụta ihe. Onye Anambra State Coordinator She Grows Her Food Initiative Maazị Linus Uhuo kwuru na ha bụ ndị zugoro ụmụ ntorobịa dị 90 n'ugbo Songhai bụ nke o kwukwere na ọ bụzi ha nwa bụ ndị bụzi ndị na-azụ ndị ọrụ ugbo ruru 1,000 n'Ọgbaru. Onye Permanent Secretary nke Ministry na-afụ maka ọrụ ugbo ma bụkwazi arụ onye isi oche Ọgbaru Agricultural Development Think Tank Committee Oriakụ Ifeyinwa Ụzọka kọwara na ministri a na-afụ maka ọrụ ugbo bụ nke ji amụma ịkwalite ịkọ ọrụ ugbo n'ọkọchị ọkachasị ebe ndị ahụ iju mmiri na-awa n'oge udu mmiri ma kwukwezie na ọ bụ ya mere otu kọmitii ahụ ji wee zọpụ njem a iji wee fụ na ha mere ihe ha kwesịrị ime oge o kwesịrị.